akwa n'ubi m ka ọ na-abụzi ubi m bụzi igbo nsi toilet onye fụta ya okwufu ike nyụọ nshi otu osisi ya ọ dị mma onye na-emekwa ya na-emekwa maka na mbọsị mgbe ejide mmadụ n'ubi m a ya dị bụ ofu ya eme ọ masị kpere ekpere ma ejide na mmadụ ejide mbọsị ọbụla m na-enweta onye na-anyụ nsị aka obete asịkwana m na nsị anaghị esigachi ụmụaka nsị bụ nsị okenye karịrị akarụ nsị okenye mebiri emebi bie na-esi ha asị m Chineke mee ọ gị nyụrụ mgbidi Jeriko a ọ gị nyụrụ m mgbidi Jeriko manio manio bụ nke a nye gị ọ na-anyụrụ m mgbidi Jeriko a na be m n'ubi m asịkwanụ m nkwa mmerụ m isi akwụ mba gbakwanụ mmanya mba nenu ka akpụ m dịta nechazie ka akpụ m dịta onwezi nke na-eto eto onwezi akpụ na-eto eto ị na-atrai bụ na iwere m mgbidi Jeriko anọ nọ n'ebe nị esi na ị na-atrai biko ọsọ gị nyụrụ nsị aka ọrụ ka ndị bụ nọ bịara arụ bụ nke a nye anyị nyụọ nsị ọ bụ n'ugwu onye amanụ seba afọ m ọzọ otoro wee gwa gị ike na mpio ebe a seba afọ ọzọ inye ntọpụ m nwere mmanụ mbe gị bụ a na-abịa ofe m ga-ebe nsị fọrọ afọ seba afọ ọzọ ihe ụka ọ dị ka ndị China nyere ọpụta nwoke ma asịkwa m na nsị anaghị esi kasị ụmụaka nyụrụ ọ na-esicha mgbaka mgbaka nshi okenye obi emebi emebi onye nye bins gbachala ọtị onye wukwe ugwu oriji abịa wụsara m ebe ọ dị too much. Na-enye gị nsogbu n'ime ọ dị mma and anwụrụ o nwetago oyi n'ọnụ iji na-efichakwa anwụrụ ọkụ nwa. Kedu ihe nọ na kichin eme akwasịghị gị sie nri isi na ịma nsị nyawo mbịasịche nri emeri na anyị na-amakpụta n'ime kichin m eji asọlụ m wekwere esọlụ m Chineke mụ Chineke gị nye iti m Chineke tie Chineke ịnụ Chineke mee nyawo onye na-eme chelu nyawo anụ nji esi ofe ka ị were na-atakpọ azụ mami wọta ọwụ anụ nọ mami wọta onye were mami wọta ndị were ebe a njeshi nri amadị m na o nwere anụ dị n'ụlọ ma ya fọzie isiri dọbara n'ebe a Chineke nna m mba chelu isiri dọbara n'ebe a ha afọ nyawo ọ gị nwa na-eme ihe niile na-eme n'ebe a ndị anụ mmeju esi akwụsị na ịma nshi ofe n'ụlọ ndị anụ mmeju esi ofe iwelu
ndowe nka iwelu ndowe crayfish dowe azụ iwelu nyawu no ngi na-eme ya niile ifugo ni imelo onwe ifugonu echere m oke we gata enyo okeri onwo ya kwado kwa onwo tinyere okeri onwo ke ani na akwado tinye okeri onwo ke nko na ntinyere okeri onwo na ya kwado onwo nke gị aka masị na ịgbaka weekend nwoka ịgbaka weekend obi ta gị mmiri na mgbe weekend igbu oke ya unu susu maka ana mama ka ọ na-ara todo okeri onwo dị ani nya no ngi na-eweda anụ a ifugo ni imelo onwe otewere ka mfu biko were anụ gị ọbara uru mmụọ anyị were anụ ọnwụ ka ị nọzi n'enu anụ ọfịa chalo ya na-eme adịkwa mma inwe lọk na ịtabeghị ya inwe lọk na ịtabeghị ọ bụrụ na ọhịa ịtagoli kịta mụ na gị aka emeju afọ chakwara m na kichin m lọk ọzọ mmeghe eme na ntinye okeri ọnwụ ịfịa nwunye gị takwuo nwunye gị takwuo nwunye gị takwuo Maazị Benson nọ mba nwunye kwanụ ya onye ka ebu kwanụ osutade anwa nka ọnwụ ya ka ebu kedu afọ gị mma mana di m afụnụ gị na mbịa ebe aka m si Lagos bata nke nọ Lagos mma nwa nke a magbuo onwe oyiri nne ya ya ka mgbe nwa nke abụọ bụ ọbara ya ka mgbe bịa n'onwe ife adị m ata gị ata bịa n'onwe ife ntị o nwere ife ome bịa ka m gwa gị nwa nke abụọ bụ ọbara Maazị Benson inwecha ụdị ife dị etu a na be gị ịpụ na iri na-epio mpio mba ịkwa bịa piokwe n'ime be gị ahụ ei na nwa nke a mmarị abịakwara ibe m debizie oge nne gị na nna gị ya ha na epiopụta m anyị arụọ n'ewu ọgwụ ọbara ei mmemme enweghị Maazị Benson ike anyị ebusi onwe ya maka mgbago Okin name. Keze ba ke pimuno. Kere ba ke pimuno. Hey! Teresa. Teresa. Hey. Nyanwa kwa na nwa. Ọbụna Teresa mari emere ewu m. Nyanwa na nwa ọbụna ọ mari emere ewu ma. Maka ọnwa anya anwa. Ana mfa achọghị na ama mebi Teresa. Teresa pụta ahụ. Ọ dị mma. Ya na mgbe ijechelu. Ebe ọ bụ na ijele ijeche nata. Ebe ijele ijeche nata. Ọ dị mma.
Teresa. Maka malum no nwe onye ọzọ yeme nkwudo mma. Mana ebe ọ bụ na solo gị, ebe ọ bụ na solo gị, jebe na ijesia ị ya anata. Mgbe mụ na ya gbarịzịa. Na o nke a ka ị na-emezi. Adị mma. Ọ kakwa mma na gị na-ewu ma soro natawa ahụ. Ọ bụ na gị na-esoro nata. Ị malụ na otu anyị si ekpụrụ ya pụọ, otu aka m esi ekpụrụ ya pụọ. Mana jee nata. O nwere ọkụ ọzọ na-agba n'ugwu karịrị ọkụ na-agba na ndịda ya. Hey, Mongas. Ọ dọkpụrụ. You are not going to be disrupt my enjoyment this afternoon, Mongas. Ascribe to your adjournment. Ascribe to your adjournment. Yes, why have you come to destroy my enjoyment? Yes, ascribe to your adjournment. Ọkụ a na-agba gị n'ukwu. Ọkụ ọzọ a na-agba gị n'ukwu. Kwenche enye. Hey. Nya nọdụ ofu ebe kene. Mongas. Ọkwa na ihe kwesịrị iji were na-aga akpụrụ moto. Moto mebie n'ụzọ n'okporo ụzọ adịghị mma. Ị ga were ha adọkpụrụ ya. Nya ka ivu. Mongas. Nya ka ivu na-etiri koshi ụmụaka mmadụ. Mama, quite fellow Bodao. Yeah, make me feel no. I will deal with you. Hey, baby, I'm coming. I'm coming because Mongas, Papa, for me, because you know Boda. Biaba, Mongas, Kakuro, come right now, but Mongas, where's the fire? As you know, of course, I can't. After me, in how you are in, I'm not cooking a regimen. Never. On your mind. Nabukene no munaga or the Bologna. Mongas can be the Elmus of this afternoon. Mongas, young Nanimus are good now. Okonabanugu, in a Mariani, then a Marija Conchaco, in a Mariani Neketana, you for on your morning, you can. Jolomaya, you baby tell you, shut up. Make Mark a Mago. I quit for gay costume. Odom, I quit for gay costume. Okuan, Mongas, Okuan, you go. I'm pretty happy now. I'm not happy. I'm pretty happy. I'm pretty happy, Mongas. Mongas. Hey. Recebe. Amo.
Big can number for you. What the number? No. I forgot me. Told me, I told me, that's on me, Lepios. Yeah, now. But yeah, what can be? It's what they can be now. We have an hour. See how or one no Cupid. Yeah, okay, be new. Okay, your name was for the Onadim. Happy, yeah, I did that for you. Did you have finding? Oh, did that for you? Did that for you? I don't know why. You know why? Okay. Oh, him if no balawa, did you go for no Sibende organ? But I am 25,000. So, 25, so. Mamma, I'm out of Chelsea. How did I get a oh, Anya, come get good here. I'm not good. When I get it, become get a 1,000 naira. And then I want now. Then I off money, I off my. It's not open half a year. I'm a chance you guys. You are your room, no, eh? Go back with the president. Hey, it's a cousin. Leo giga ba? Not yours, I'm not yours. Behind enough. Ya kedu Teri kedebe ewu m dị mmadụ kwa ọsị m ewu m kwa Teri kedebe ewu m dị gị kedebe ewu m dị na-eme Keyo biko kwa mmadụ lie nri n'ụlọ na kwa mmadụ lie nri n'udo o nwere ewu mfụ o nwere ewu mfụ n'iya na-eri ka o nwere ewu mfụ na-agagharị ebe a o nwere ewu mfụ o nwere ewu dị na nri na-eri afụrụ m ewu na ndị oru ebe anọ a wee fụọ afụ abata m nkịta afụ ozi m ewu na-ekwu ekịta esi m na ifuru ewu biko mụ na-ewe biro mụ na-ewe obi n'ime ụlọ oke gị na-ewebi n'ime ụlọ gị na ya bikwa ya na ihe nna ajụzụ ka mmalụ ma nwere ime ụlọ ọzọ iweta gị na-ewu bizi ị na-amị ya kịta gakwa gị akpọpụtara m ewu ma ọ bụ na gị ajie ọ bịagịrị akwa ifuru ọyị gị nwaanyị akwa ifuru ya gakwa gị agwụ ya ọ bụ na ọ malụ ebe ewu m dị ya ga-akpọpụtara m ya gị nwere mala ebe ọ dị onwere ewu ifuru ebe a onwere ewu ifuru anyị ejila ewu gị onwere ewu mfuru ebe a mụrụ m ịmala ebe ọ dị onwere ewu mfuru ebe a onwere ewu ifuru ebe a ọ dị mma dị onwere ewu ọfuru ebe a akwa ịnọlị ya agwụkwa gị ọzọ onwere ewu nụfuru ebe onwere ewu nụfuru ebe a ga-akpọpụtara m ewu m ọ bụ na ọfụ mụ na unu emecha ihe onwere ewu ifuru ebe a nna anyị otu a ka nwanne mpa ga-asị eme mgbe ọbụla ọ na-agbakasị ọ bụrụ ewu taa ọ bụrụ nkịta maọbụ ọkụkọ maọbụ ngwere nna eke agwụla m ọ na-aka mpa nke m si eme amụrụ m ka nka ha kala ọ na-abafa n'isi nne ọ na-abakwa ife nna echi abụta ka ọ nwụrụ pụọrụ m n'anya ọnwụcha ka gị kakwa njọ Teri. Kado. Hado mma. Ka emetụ na maka kado ya. Kedu na-emetụ maka? Anya dị okwu. Unu na-esesere m okwu. Unu na-esugharị m n'obodo a. Akwa nwanne mpa ga-ezutego ya again. Mpa na-eso m. Mongas na-eso m. Gụnwa aftakwu iso m. Mma emekwa unu ihe n'obodo afụkwanụ m aka ka m nọọlụ onwe m. Onye m chelụ. Ka m gwazie anyị nke bụ eziokwu. Ndị a niile na-esogharị gị amaghị m ihe aja esogharị gị o mana ife mụnwa bụ tete mpe ịfụnanya nwere ebe nọ ka ndị eso emetụkwana m aka biko isi n'ịfụnanya nwere ebe bụ gịnị ihe n'ịfụnanya nwere ebe ị nọ ugbukwa onwe gị mana m afụta ya ama m fụwakwa onwe gị anya ị na-afụ m n'anya afụnanya ịmakwa n'afa mmadụ ọkwa love ka a na-ekwu love gịnị oke love chọrọ m ebe ọkwa love chọrọ m ebe ọkwa isi n'ịfụ m n'anya akwa ịfụ m n'anya chọrọ m ebe
Obeche obe. Ogamonga. Obeche obe. Ogamonga. Na nke na amazi riri. Bido adịkwa. Abịa m ịchọ mango. Maka ahụ m ka ị na-ekwugharị ka onye nya matara anụ. Mango ka ị na-achọ? Mango. Mango nke acha ọ dị ka ọ n'ike gị ka ọ chala. Ọ chala ezigbo ọchịcha ka. Hey, ọ gịnị dị? Ogamonga. Mango ka ị na-achọ kịta na season a. Ka ị na-achọ mango. Ka mango nke ike gị maka ahụ m ka ị na ịga. Arọ m ebe mango chala ata sị ka m bịawo. Joseph ama ọ gịnị dị ojie. Mango acha. Hey. Nna dị anyị ka m gwakwa gị. Ị hụrụ nzukọ ahụ ị na-aga iwuzobe n'ubi m. Eje ha wọk. Nzukọ ahụ niile ị na-aga iwuzobe. Akwa ifuru ụlọ ahụ ị na-aga ịrụ. Mgbidi Jeriko ahụ ị na-aga ịrụ. Ana m echezi nche. Ịma ihe m na-ekwu? Ọ dị mma. That community sheet ị na-anyụlụ m na n'ubi. Ọ ma wọkụ. O jekọ ị wọkụ kịta. Ị nọ ya nna gwa ya. Ọcha mango ahụ niile echasa ya acha n'ike. Ya kwuru nga ajụọ m Obeche. Ị na-ewuru mmadụ Kilimanjaro. Obeche. Ị na-eji ịrụ ọrụ ubi. Obeche trip aja na m chọrọ ịnyụ nsị. M nwere ike mmehie Chineke m si m na-eme. Nke na-emezi ngụgba na mbara ọgwụ okporo obi ya ọ na-emezi gị ngụgba. Kedu ihe ọ? Ị naghị ebe. Ị na-ebe ibe na nsị ibe na nwaanyị ibe na nsị ibe na nwaanyị. Obeche mene onwe gị ebere. Mere onwe gị ebere. N'enu gị keza ya ị na-eke onye okike ị na-ekekwa ọfụma ọkwụna na-enweghị oche onye ọbụla bata ha nọ na moto igwe anyị isu onye. Obeche jiri nwayọ abaghị Obeche na-ebe iberi ike nwaanyị iberi ike iberi nshi iberi ihe niile. Don't mind him. Kesa ya. Point of correction, my name is Fresh. A point of contaction nwa. N'enu gị fresh ọ ụta ka ndị dị fresh masị adị. Ifele mekweghị ọkwụna na-enweghị oche ka ịwụzi. Nye onye ọbụla batara na moto igwe ụna ọkwụna na-enweghị oche. Agịnị dị. Obeche obenshi. Bịa ọ gwa gị ọ na-alụ n'ọsọsọ inyu ikpo mmafụ gị nkịta. Ọ gwa gị n'ọsọsọ ịnụ na ha nwere ụlọ. Ọkwa ubi m bụ ikpo nshi ha. Ihe ọ na-ehu ohu onye ebe a. Ọkwa ọ na-aha ka ugwu onye ama. Ihe onye a na-alụ. Ndagwurugwu nke onye ọnwụ ka onye a na-anyụ n'ike. Ihe shie n'ike afụta dị ka ihe kọmuniti na-anyụ. Ka ị na-akọ oriri. Ihe a na-emerikwa gị. Ihe ro ya eme gị nwa ihe na-ekweghị. Ịvọ ike dị ka paịpụ ndị ya na wee wuoro m nshi na be m n'ubi m ka ihere emeghe m nọ nke nwa ka ihere ya eme. Enwe m efe gị. Ya ma ị ga-ekwu na ihe a na-agụ gị. Mbụ ihe a. Ọ ya ka ị na-akwụgharị n'obodo niile na-enyo onyo. Ọ dị mma. Onye komita. Ike dịzi ka atapele 10 naira. O nwere ka ụmụaka akụbachago ya. Ị ga-betopụ nke fọrọ afọ na ọ dịza ka slippers. Nna nnọkwa. Ga-akwala onwe maka nwa na-akpọ keza ya. Ịfụkwa ya zie maka ojide ga-agbari ị ga-agbari. Oke gị ntotu ịbụa. Nke a na-akpọ Obeche nwere nwanne nwaanyị si anya chaala ya n'ụzọ ọ na-ebekwa. Ị na-ebe ebekpu nna-ejisi ike gawa ka na-eberikọ. Amaghị m ga-agwa gị. Kedu ihe ya agwa m? Mana mbọsị ọzọ m enweta gị n'ubi m. Akwa ifuru mmiri onye ụbịam dị ka gị. Kama ị ga-asị m thank you very much. Maka na ị nweghị ego iji azụta manure. Fọdụ ka iji azụta fertilizer. Na nsị m na-anyụrụ n'ime ubi na-eme ka ihe ị kọrọ n'ubi na-efute ọfụma. Ọ bụ tank ị ga-asị m. Ị ma na nsị na-anyụrụ m n'ubi m jọrọ njọ ka gị. Ị ma na nsị nyụrụ m n'ubi m jọrọ njọ ka gị nwa. Ọ dị ka iru gị nnọọ. Nenu ọnya gị matala nkakwụ. Negodo ihu. Nenu ka ihu dị ka vọsụ ejinu anya kwụọ. Na biko kọrọ gị nsị si ebe a pụọ. Mba mma akọ nụ nsị nsị nụ. O nwere ihe ọzọ ịmalụ. Kọrọ nsị pụọ. Ọ bụ sọsọ ịnyụ nsị ka ịmalụ.
inyo ikpo nsi, inyo mgbidi Jericho, inyo ugwu onye ama. Inyo mgbidi Jericho, inyo ugwu onye ama. Ọ fọlụ ihe na ihe ha anyo Kilimanjaro. Inyo nke amma na enyochago nsi niile ya anyo. Sọsọ ikpo nsi ka ị malụ. Inyo na nwaanyị, inyo n'ubi. Ọkwa ikpo gota ka ọ na-amanye ya n'ọnụ. Ị na-afụkwa anya n'ihu ya nọ, ihu ya dị ka afọ suwe jiri nwere accident. Hey! Ụmụaka emebigo obodo a. Chere, mma enwetakwa gị n'ubi m ọzọ. Ihe mụ na gị eje. Ọkwa Kezaya. Hey! Ụmụ. Ịmana otego m na-achọ ka m fụ unu. Otego nnụbala maka unu nọ n'akụkụ unu. Unu na-eti ka ọnwa. Msi ka esi mbọsị m ma afụsi unu. Mana ekene dịrị Chineke Olisa bi n'igwe na tata afụgo m unu. O nwee ife nchọrọ. Ife nchọrọ n'aka unu ka mụ na unu dụba na mma. Ote ifụrụ m anọkwa nchinchin akala m aka agbasịrị n'ike adị m shepe ọkwa ifụrụ mba ego okwe ebe a mba ego okwe ife ga na-ada gị n'ọnụ papa m mama m ihe m na-apịa ụyaka ka m na-apịa ikweta m ife ọbụla ị chọrọ m ga na-emeli gị ejikwanụ m ego eji m nwa nchọ mana achọrọ gị ego nsa ga-alụ hazie gị dozie gị ihe chọrọ eziokwu ọkwụnụ ka anyị na-adị na Ayo. Chim. Mwanu gawaze no. Emeche ka ifu. Kezaya. Jisike neke. Neke kwa Kezaya. Kwa hivyo nga mudo nga mchaya utare. Ibe utare. Omata na mudo utare. Mwa baba no. Mama Ada. Okay, bon. Nai. Oh ya. Nai, good. Nke ichukwa zizuru taa. Dịkwa na m. Nzukọ ụmụada. Ya ka m kwadoro. Amana m. Okay, nzukọ unu chọrọ ịga mbọsị ya. Achọrọ m ịga fụ ọyị nwoke. Mara werezie anụ ewu ahụ m gotere. Jisie nri. Mbata ka m mee otu o siri dị. Ai why ikpuru nata na masa. Nai ngwan.
Amotu. Terry? Kedebe ewu m dị? Ewu ọzọkwa? Ma ewu ọzọkwa? Kedebe ewu m dị ọsị m ewu ọzọkwa? Ama m ebe ewu gị dị na ama m ebe ọ dị je chọba na ewu gị. Ọ gwara na-ewefu n'ụlọ biko nụ. Biko aka nsezi. Mma amafu gị anya kịta. Nya awụ na ajụchala gị nya ma ịmala ebe ewu m dị. Esi m na ịma ebe ewu m dị. Mfụtakwa tata ọzọ jụọ gị ịmala ebe ewu m dị. Esi m ewu m kwa na ịma ebe ọ dị. Ịmalụ na ekwensu ka gị mma. Chineke gbadata kịta sị m ihe ewele ekwensu. Ọsị mama ya ewele ekwensu ka gị ma asị m ya ekwensu bụrụ. In fact ekwensu bụrụ mpa m. Kalịa gị bụ nwa nwanne m nwoke. Nke gị ajọ ọnya. Mmafu gị. Nyawa agara m na nke Benson. Benson na-evufute nri ka nri. Tinye anụ n'ime ya. Na-ata anụ. Njọ ha sị ihe a ọ anụ ewu bụ ya ka anụ efi. Asị m na anụ ewu. Nshi enye n'imi. Nshi anụ ewu a n'imi. Onye eshi ewu m ewu m. Ka m shiri n'imi onye eshi ewu m ewu m. Ị ka na-agọ. Amakwa m o. Amadị m. Ịmadị. Chukwu mana na mafle amadị m na-ewu biri ụna. Afọ m ewu afọ ka mba. Mma amafu gị anya. Na esicha anụ ewu nshi enya onye eshi ewu m ewu m. Na-ajụ gị ya. Ka ọ bụ na besi jere ebe ọzọ jekọta ewu na nke ebe ewu. Benson jere ebe ọzọ jegote ewu. Kedu ihe nyawa ewu ji esiri ewu m? Ama m. Okay, ma. Ọ dị m. Ka m wetara gị onwe nke ha nyere m uwe natala. Onwe nke ha nyere m uwe natala. Eziokwu. Ka ịdị ote ya. Mba, nọdụ ka m wee. Ya tawa nyawa ewu n'ime ụlọ. Nọdụ ana ka m wetara gị. Ndewu. Isi na ndewu kwa. Ndewu. Ka ndewu. Ọ ga-amịrị amị ga. Akasi gị esi. Ka ọ ga-awere uche taa. Wetere m anụ ewu. Ote. Ngwa. Chelu. Nọdan. Chelu. Bịa nọdan ebe a. Bịa nọdan ebe ọsọ. Mma agbagiri iri kịta. Nọdan. Nọdan. Wee bata ike. Wee kwutewe ike. Mgbaja gị ukwu kịta. Kedu ebe gịnị mere ewu m? Ewu. Nchi. Ewu gị. Ọ bụrụ ewu m, ọ gị nwa. Kedu ihe mere gị? Nkọcha ka nkoji. Mụọ nke ọcha ka nke ojii. Nke nke ilele. Biko ahụ nke ntakịrị nke obele ahụ. Nke ntakịrị nke obele. Na o nwego nke elele kịta. Na mkpi na-agbara ọra m ka ị na-akpọ nke obere nta. Ịmakwana eji m mkpi agbara ndị ọzọ nnewu ha. Mana onye a na-atụwa nnewu ha n'ime. Nya ka isi nke obele nta. Nya ka ilele. Nya na ngị abịa elele. Ego ne ka ilele. 1,000 naira. Ka ị nele oke mkpi na-agbara ọra. 1,000. Onye ka ilesiri ya? Asị m onye ka ilesiri ma gbafu gị isi. Ewu m ka adalụ. Na ewu m ka ị nyere Benson. Benson ka ilesiri ewu m. Hey! Benson ka ilesiri ewu m. Benson ana. Hey! Yes,
abalị tọ ka m kpara ụmụ ihe a na-ezebe gị na-eme ọ iri sọsọ ịpụ nwa ụmụ nwaanyị aka n'ara ka ha na-eme ana m ekwuru na diọkpara na otu ote diọkpara mma akpọ ha kpọta ka gị na ha na ofu ahụ ụmụ gị sụwa ha ụmụ gị ka ha nakpọtara maka gịnị nakpọtara maka gịnị ebe nji isi kote ife ka m gwa gị a sị n'oge a ndị gboo ka na-ele mmadụ elesi ha ndị panya were ego ha zụọ ndị ọzọ nke afọ aka na-ere mmadụ ugbu a ịchọ elesi ha ndị kalabara aka na-erekwa kpọta ha taa na echi ka nke a ga na-akpọ monga no ka webi na-aga ekenene m a na-akpọ monga ka mangala ka a na-akpọ okporoko chee ka m gwa gị ife ị na-epete na-emegheri n'obodo anyị a ụbọchị egbu ju odo ruo m nso echebe gị mmiri ide nwụọ ma ya eze anụmanụ ana m anụgasị akụkọ mana ana m ede ka ị bata n'ọnya m ka m gwuo mee gị ife m chọrọ ime akwa ife onye abụrụ mmadụ ndị ọ na-enye ka ọ na-enye igburu jụrụ jụrụ bịa n'akụkụ m ememina nga ịfụnanya ọ na-akpọ ụmụ nga Emalie nkachi wee gbachie gị nkịtị ị na ha ekpukpugharị ị na-eme pumbo ololo akwa n'isi ikeza ya uwe eneni anya aka nne n'anya uwe na isi keza ya na mbọsị m enweta gị pịam ụmụ ndị eweta nọ ahụ fụrụ nga igwe ana m ekwu maka gị osi ewu akwa ewu ka ị na-ezugharịzi ụnụ amaghị unu na-eme onye na-enye anya omume mechi ọnụ mechie gịnị ịma ha nọ ike oge bụ osi ewu n'isi ikeze a gapụwezie n'isi ka m gwakwa gị nwunye gị akwa ịfụ nwunye gị ma nwunye gị amaghị ihe m na-ekwu ma ma gwa nwunye gị ihe na-eme n'obodo a ofu onye n'ime unu abụ mgbochi ọbụla mma anwa nwetakwu ụna gafee na akụkụ nke m ebe m unu riri mba ihe fọrọ kịta ya eme na ịgba iwu ịgba ha na m ewu kịta na ọkụkọ na okwu agwụ o nwere ihe gbabe ị na-agba ma mụtobo o nweghị nke na-agba ihe ọbụla anyị nwere okwu na ịgba anya ịgba iwu na ewu na ọkụkọ kịta okwu agwụ ana m ekwu maka gị ewu nwaanyị riri akwụbụrụ ewu nwaanyị riri ihe akwa ụmụ ya ụmụnne gị eri ọzọ anakpọ gị mongas iri ewu ọzọ ma ime mme ma na ọ bụrụ mechie ọnụ ụmụnne gị ego n'ọnọdụ ịnọdụ ịma ibe m nwanne ya nwoke a nọ Hong Kong na-eme Yahoo Plus were ụbọchị ya Bịa! Teresa! Bịa! Terry! Terry! Ya, Terry. Ese que na pata. Terry que debe ni mudi. Ma couldn't call question and answer. Ka na-eme n'ụlọ. Ọ ga-eche ka m biri ebe a. Ọ bụ na ọ bụrụ ewu, ọ bụrụ anụ, ọ bụ na ọ bụrụ ara, ọ bụrụ nkịta ụkwụ nni kwa. Ya bụ na mmadụ ama nrizi nri n'ụlọ a. Terry ya nni ndewere mmeri ka iriri. Mgbe na-apụ n'ụtụtụ, ịbụrụ nni, rigide nni ooo, iju afọ. Hapụ nni nke m mmeri ma ọ bụ na nnata. Gị ooo n'owu, ịnọ gị. Ịnọ kwasara enu ka ị nọrọ enu. Ọ dịrị ụtọ. Ọ dịrị ụtọ.
ọnwụ gburu nne ya ọgwụkwa gị aka o gburu kịta akwa ezuo m ike kemgbe. Kedu nji isi wekotere n'ụlọ anụ a? Lekọta ngwa ya. Lekọrọ n'aka. Mma ha ga-ata. Nga-ata bata. Onye ọbụla ji ego ole ọbụla ha kwere. Ego ole ọbụla. Maka mgbe ma anyị lere ya akaghị bata ego. Mgbe ma anyị lere ya akaghị bata ego. M na-eleghị ego ole ọbụla onye ji ya bịa were. M were ego goro magi ma ọ goro ogiri isi. Ọ ka m mma. Ishigbo onye onwe gị na-achị. Mụ asịgburu onwe m. Maka ife ọnụ ụlọ anyị nọ kama sị ị ga-ele m nne gị. What's your problem? It's too early. What's your problem? I'm not vlogging coming up, but piano. What's your problem? I live here. If you share for, can you be a cover? Can you feature the cover? Can you feature the cover? Leave this place. I love letter. If I get a desire, can can afford the age at all. Petition. Okay, only Hannah boy age at all. Tell you, can you Hannah boy age at all? If I get a had the petition age at all called submission. If I get a had any, higher my head. My name was no, ma. I give him. I am here. Nagia for a moment. Oh, yeah. Nagia for one way I can do the Nemma. Good afternoon. Good afternoon. Nine. Nemma. Take a number. Nine, no. Hey. Good afternoon. Good afternoon. Cake email. I beg you not hear the sound of a man or papa. I look what I give you. Unka nwa gị nwanyị. Nke osotada. Asụ m nke adịghị ọgị amụrụ ya. Anyị mụ ndị ọzọ. Ọ gị na adịghị ịmụchala ha? Mba. Echeghị m na ọ gaghị ya wee enwere ka akọlụ ya dị. Nke a yichara unu ọfụma. Ebe ka ọ nọ? Ọ nọ Lagos. Ebe ọkụ na-enwu n'elu. Asịkwa m ọ bụ na ọ nọ n'obodo a na ọ ka na-eji njiba nkịta. Onye na nwoke m aka evuru gị ọdọkpụrụ ha wee tiricha nwa mmadụ o jee nji n'ike. Ọ na-anya propela. Enweghị ihe ha na-anyakwa. Propela moto. Ha na-adọkpụ mmadụ adọkpụ. Oke moto a na ngwongwo dị na mgbada ha ji adọkpụ mmadụ. Onye na obete ihe a na-adọ karịrị moto. Ha abịakwa na nso na nwa.
kwachikwa na nwaanyị m nọ. Nna anyị amasị m nke na-aka. Ihe biko ihe mbịa mba ọkwa dị mkpa ọ na-adị mma nọkọta amakwa anya. Nna unu sef nna unu sokwu na ndị a na-ezezilu kịta. Nye m bịala kịta bụ ka nchie nna unu nchi. Nchisi enye nchi a nyacha aka wolie m na ya eme. Si anyị afụkwa na uru adịkwa n'isi azụ n'isi nwanne m nwoke Teresa. Si anyị afụkwa n'isi amam na ewu ndị m bịara mbọsị anụ abịa rie na bụ unu. Ọ na-achọ nchọ n'isi igwu ọ dị ya n'isi ọ na-ahọcha igwu. Ama m. Gịnị ka ọ na-achọkwa n'isi nna m kwebe salon. Ọ bụrụ na m na-emesa ọ ka akarịa mma. Nne m bịara na bụ unu bịa rie mbọsị anụ amam nọ ewu be m ka akpụrụ kpue nnu unu. Ọ bịa dakpuche nwanne m nwoke ọ dakpuche o kwesịrị inye ego akpụrụkwa ewu kpunye. Compensation bụ nke akọ gịnị? Ịghara ya sị na ọnwa nwanne nwoke kụziri nna m ukwu ihe a nna ya kịta. Gịnị ka ị na-aya? Lekwa na ukwu m gasara aghasa. Ukwu gị gasara aghasa. Mgbọsị nke o jechara pụta si m tụrụ afụ onwe m dewo mmemme m nke nwa n'aka. Ihe nọzi wee ebe o si n'elu kabọọdụ ịgba n'elu arụ n'elu wọdrobu ama m staịlụ ọnwụ nwanne nwoke na-eme ya. Onye a na-ekuzi nwanne m nwoke ma na ọjakịchan ka dịghị ewuzi ọjakịchan na ọkpụkpụ ukwu ma nwere ihe njisi n'elu wọdrobu ka o sizi abịazi n'elu wọdrobu ịgba n'elu arụ si anyị abịazikwa na be m maka osi nke a daa n'isi nwanne m nwoke ọ dajie enye njụbi ọsị nkabọ staịl oke kabọ staịl nya osi n'elu ọda ọ dị mma gwakwa ya ọ na-emekwa onye ndebe nya abịakwa na bịa nye na be m. Nke mgbọsị nke ọzọ wụ ọsị na ihe a na-amanye n'elu nke unu nwa jelu agụ akwụkwọ ọsị m n'ọfa ihe nwa ogo fegharị onwe ịbụrụ gba azụ ka o ji wee la ndị n'azụ gị n'ofu ukwu ma ihe mere eme ike adọkwa m nyaahụ ọgba ka benzin na-akụzi amakwa m benzin na-akụzi ọgba ọ bụrụ na-adazi ka ọ ji akụ ọgba na-adazi ana nke nwa nwanne nwoke na-adazi elu ihe mere na nsogbu adịrọ ma nke nwa nwanne nwoke bụ na ọ na-aga na-adazi elu ma adazi anyị mana nke gị ụzọ so na nke anyị gwakwa ya na asị anyị abịazikwa na be m. Ọ kakwanụ mma ha dagbucha ma ewele ewu kwụọ m ụgwọ. Oke adagbucha ewele ewu nke m ewele ewu kwụọ m ụgwọ. Ụnyaahụ gị na-akwado ha wele ewu m na-akwụghị ụgwọ. Ọ kara mma ọ dị mma anyị ma anabazi na nkịtị na gị na-akwado ha wele ewu m na abịa na akrobatik agbawa ntụnọ n'ukwu ga-ewere egwu ichie mongas biko gawa. Ọ dị mma Ichie mongas gawa. Sị na asị ya abịazikwa na be m. Kedu ihe a na-akpọ dị gị? Sị ya abịa na be m. Mongas ya gas agbata na Mọnde. Ọ dị mma biko kwa akwa ịfụlọ unu malụkwa ebe unu maka unu niile na-akwụgharị na mgbe niile ngafeta n'akụkụ ọfịa na idibe ebe okereke ngafeta ebe iwa na-eme n'ọfịa ọ na-ahụ ya na okereke na-eme ya okereke bịa ji kesela gafeta n'ọfịa ngwurube ịnwa na-afịa n'ọfịa mgbe okwu ọzọ nche nọ ndị nche nọ ndị nche dị gị ịfụ ka onye nke a ka ọ na-acha ụta ka di gị si acha mma bịa gbaa ya ọzọ ka m ịfụ ka ọ si adị agwa ụmụ ha nwa achọghị m ịmụta onye aṅụrụma ịchọghị ịmụta onye aṅụrụma mana ị ya amụta na onye ndakpo gwakwa ya achakwanụ be m ya achakwanụ be m ọkpụ na afụghị ihe nna unu na-eme fụghị ihe nna unu na-echu m afa ị mara onye mbụ kekwana afa gị? Afa m bụ Chinelo. Chinelo hai ọmarịcha afa na nwa dị ka anyị mara m otu a nọ n'obodo anyị nwa ka ebe Abụ m nwa Maazị Okorie. Maazị Oko ehe mụtara ọmarịcha nwa hai nne ịtọgbugo m achọrọ ka mụ na gị na-alụ achọrọ ka mụ na gị na-alụ ọ bụ maka chee ka m gwa kwefuru ego abụrụ nsọ ego onu ọbụla ị chọrọ na-enye gị amụsigo m ụmụ zụsigo ụmụ m nchọzi kịta ka m na-emerụ ụwa m nweta ụdị gị dịka gị onye dịka gị otu ị marụ mma ị na ha eme pọrịna mụ na gị na-abụ na-enweta onwe anyị anya na-enwe aṅụrị nsogbu adị na ọnwa ebe m na-eje kịta ihe menụ na ịya abịa ịchọ ịbịa taa ịchọkwanụ mbọsị ọzọ mana ọnwa ebe m na-eje kịta
ejena n'ebe ị na-achọ ka i buru ife a na ekwu okwu ebujere nwoke ọzọ. Maazị Ịchọ, obi ya afụ m bụ na o nwere ime ọfịa dị na junction ahụ. Ịpụta ebe ahụ ya afụ m. Anyị arụkọ ọnụ. Gbam. Ịgbasapụ ụmụ obi ya. Ọ kwefuru ukwu gị a. Mgbasapụ obi. Kwefuru ukwu gị a. Ọ ka na-ebute mgba ya ogwodorogwo. Ọ hazighị otu a ị na-agazi na-elecha. Ya ukwu ma ịgba ya ogwodorogwo. Na obuonu ị na-agazi ị na-akwagazi otu ị na-elecha. Ị na-akwazi ka a na-akwa baro. Maazị nsogbu adị. Ọ na ihe ala ike ya. Nsogbu adị. Mmecha n'ibiwanụ mmecha ịbịa. Kedu oge m na-eji ọ ya bịa? Maazị m na-ejebere ebe ahụ kịta ọ bụrụgodị taa ma ọ wee echi mgbe ọbụla adịghị mma ebe. Chinebe na-agba ị na-agba cheka nne na-ekwu enu gị na nwa na-ede mma. Akwa ikwe ego n'ife m gwara gị nwa. Mma abịa ọ bụrụ ego ka ị chọrọ na-asụghị ego dị na nwa na-anwụ. Nwata dị nwa ọgwụ ọgwụ ebe m ji onwe m eme. Amụsịgoro m ụmụ zụchaa ụmụ m na ụmụazị adị eme m obiọma. Eruzi ebe Chukwu ekwubezie m. Ụdara m. Ezigbo nwaanyị. Nna anyị nọ. Ihu gị dị ka ihu ndị post office, ọ gịnị mekwara? Enyi nwoke bịara ebe a. Enyi nwoke. Oke afọ. Ichie Mongas m si ebe ya na-abata. Amụkọ m kwụ na-eje onye ajụwe ijewe ndakpo saịdị ahụ oje saịdị emelụ ndanite. Ka ihe ndakpo ejere mechi ifu onye nwoke si na m jere ndakpo. Ọ sara gịnị mere? Ewu anyị talụ mbọsị ahụ kwesị m ka ije afịa je gote ewu. Eje m afịa gote ewu. Amamli nọ elucha idakpocha ma kabọd style ma fan maka ị na-akpọ dị ya esi nọ fan style ịmụtalụ mbọsị a amarọ nnọọ nwa nwanne nwoke na-akụzi. Mechie ọnụ nwaanyị ka ihe na-akọghịrị ka ihe na-apịta ọnụ nke kabọd style onye na-afọta ọnụ. Ịmarọ nke ị na-esi n'elu siri na adachi bụ ọgwụgwụ ị na-ajụ nwoke kabọd ọ bụrụ ihe ịkpọrọ ya nwanne ya. Isi na mọnga gịnị ma ọ bụla gịnị bịa were pọt ọ sị na ewu iji bulatara mbọsị a emechisi mmadụ ntị na-ewu bie ịdakpocha nwa nwanne nwoke okenye chaghị ovule ewu setụlụ ọrụ. Mọnga sị ọ mangala bịa bịa richa nri ọ pụta na-akọghị ọ ga-eri ọzọ ka ife efe jefu mọnga. Ihe nji a na-eri gị na nwa nwanne nwoke wụ na omecha were ewu setụlụ ọrụ na-ewu be nwanne nwoke ọ na-ewu be ma ka iji esetụrụ ha mụra ya aka awụ ukwu n'ofu trọza ya. Aga nwanne ebe a na ị na-akwụta ọnụ ka m ifu efe jefu mangala ahụ manga ka ọ na-akọghịrị ụnụ na-ayị ara. Ekwuchakwa m ọbụba ka ị na-aba mechie ọnụ nwaanyị elu oche nke a nwa ube staịlị ka ị ya amụta n'elu ube ka ị ya esi wee dakwasa nka Chineke nna ọkwa n'ihe m ka nna dakwasị Mami Celu. Ka nje chọrọ gị ọjị. Ke maka ndị be gị? Ha na ya. Oke afọ. Kedu ife mere na oke afọ? Ị ma na onye iberibe a na-akpọ Mongas. Ya. Okwu Mongas n'ụtụtụ akpa. Ka m gwa gị nụ. Ị ma na m pụrụ iberibe abịa ebe m ya na nwaanyị m. O nweghị o jiri ọnụ mee m n'azụ m. Ọ dị ka m pụọ Mongas nne m pụọ Mongas arịkpute ebe m. Ahịze nwa nwaanyị nke si Lagos na ya na-aga ukwu ndere ebe mkpa m nwunye m apịasịgo na mere nke a mere o bụrụzi ojuwa m nsi ebe ka ebe m si eje jefu Mongas ọ sị na ala mgbawasị na m jere ebe dakpo onye na ndakpucha akpụnye m ewu okwe dị ka mkpu Mongas bụ ebe m richaa nri nyechaa ya ego nyechaa ya mmanya m pụọ bịa n'azụ m chọrọ nwunye m bịa ọkụ nwaanyị si mana ọ dị ife akọrọ ya ọ gwachabeghị m ihe ya na Mongas ji akwụna o nwere ife ọzọ zoziri maka na o nwere ọ chọrọ iburu bata na m mekwere nke a mee nke a mana ma adajụọ akwụfụrụ onye ahụ akanyegere m ya ọkwa ịma na onye ahụ eji ha anya ife aṅụrụ na ife esere ese na-arụkwa n'ọrụ na-arụ ya afọ o jicha anya ọ ma ihe na-eme ịpụọ ọbịa ebe gị ọ ga-abịa oge na ya ịpụ ọbịa ebe gị ebe nwunye gị na ya ọ machi ihe ọ na-eme
agụnyegoro m ya ofu na olugo nke otu a orugo nke otu mongas na monga aka ya yabazi n'obodo a na-efe m enu ha nye m monga ha nye m ya n'aka ka mmemi na ya ka ọ nwere ọmụkwọrọ ka ọma ife ji akpọ mmazi oka mmiri riri enyi n'obodo anyị a n'azụ m ọkwa efuru ife a bụ obere ife ịma ife m nwere ike ime ndị nwere ike ya ahụ nwaanyị m na-ekwu okwuchabeghị o nwere nke ọzọ gwara okwuteghị oke nwunye gị ekwuterozi ịma na ụmụ nwaanyị ọ bịakwa ebe m nyecha nwa ngasị ebe m richakwa nri m pụọ ọfụ na m pụrụ o nwere ike ọ nụrụ ofu ebe na-ene m pụọ ọ kwabeghị ụbọchị inyecha ya ma ego o richa anyị tacha anyị inye m anyekwa ya ego kwa kedu ife mmadụ ji isi kọta n'ebe nwa anọ hapụrụ nya ọ nọ ma ebe a hapụzi ife mụ na ya eje ọkwa n'obodo a aga m ahapụrụ gị mongas maazị Okafor mmiri riri enyi hapụzi ife mụ na ya eje gbaa ya maka ọsa n'isi onye onye izizi hapụrụ m ya ama ife mmemme ya mma etinye mmọnwụ Ayimo. Jealousy, Wogi. Because you are men at Bay again. I'm telling you, go wild. Agbalugonge, na kwaye choleno, agbalugonge. Of jealousy, you go you want. And because I want to live in a block of course. Abusimo coach, no, you brought them on coach and coachy campus. You go to Zania Galaga. Mamma, I figure like a club. Nobody has. I put you for one though. I want to move so good. What can I because I am very happy now. I by phone, nature. You see, I thought that you go. I go in and now. Walk up and laugh. I'll go hello. Eh? I am. How do you do if I'm a blanket? I am more you know, but I'll pay for walk, but I won't know what. Yeah. Anọkwa m na-echere gị tere m anọkwa m na-echere gị o anọkwa m na-echere gị o tere m anọkwa m na-echere gị anọ m eche anọkwa m na-echere gị obi m anọ m eche anọkwa m na-echere gị o anọkwa m na-echere gị tere m anọkwa m na-echere gị anọkwa m na-echere gị obi m anọkwa m na-echere gị anọ m eche gị anọkwa m na-echere gị o pụtazenu ọnwụ nọkwa na-echere gị ọnwụ nọkwa na-echere gị ọnwụ nọkwa na-echere gị o ọnwụ nọkwa na-echere gị na wa o ọnwụ nọkwa na-echere gị nọkwa na-echere gị ọnwụ kedebọn anụ ọfịa ị na-abịa ị nakwa na-echere tere okenye ọgwụ okenye na-agwụ ofe ị na-eche ọnwụ aka na-echere gị kịta gba gị isi ka nchi anọkwa m na-echere gị kedụ ebe tere ahụ nọdụ anụ ọfịa onye ọbụla nọ na-echere gị ma nkịta nọ na-echere gị teri anọkwa m na-echere gị I fall in love with Anya. You know, my is in the bed. Banana. The man of all in love. What a jacob of what you want to fall in love. If Nanya will never be no can't go see. Hey, Otanjane. He gave Mukwa. Oh, what they did. Oh, come on with it. They got here. The good man. What you call my caribou. Somewhere I'm alone. Look at the deal. I can't be a chum. You to Tomu. For him, like this. My dear, it is happening. I'm not in the Quagaya. Oh, what you were woman.
Oh, but you can be like him. Ndonye. Iba mketa adojemu basuna nana. Mana to ale mu muketa de na baji ori ta sunu mi. Kana no ko. Jili nwa ayo. Ana me edetuli. Ona atai. Akwa mwa bu tete. Asonwa enwele mma. Inugo kwa akụkọ m n'obodo a. Nwere shafu. Tete mma. Ebe bla aya abịa. Agara ndị ọcha mu. Aya abịa ba n'ime. Ọ ga ba n'ime. Ebe enwekwana nwe ya bito aka. Ike gị niile. Mba. Yenge bona unakwa. Aye bido be ni he biara no. Ye man. Aye mere gini? Aye bido be. Anya bido bere. Ito. Ino. Isa. Isa mnolo. Mbiya o mbidian. Mbidie. No ma ko be lo so na ma gindo o daga da de negere. Ami gweli no ne wataro. Ai ga ne mbido. Ito. Ino. Isa. Isa o zube. Wala eru. Otogbo sara na agboso gini neme. Ye bi ya. Onye ti na tere egbo mu. Ma je kwa gbasa akwa, ma mi na akọ. Oke na agbasa akwa n'enu dị mkpa mmadụ rauta. Ke na agbasa akwa. Ị na-agbasa akwa n'enu dị mkpa mmadụ rauta. Nnekwu maka keze ya. Amana na nke gị egbu anwụ ọbara. Nchu. Apamaka. Na nje gbasa akwa. Ona ma mmasị akwa n'ụna. Mgbe ihe agbasa na akwa nọ. Ịgbasa akwa ịgbasakwa m ukwu. Gbasa aka. Ọ gbasala aka ya n'obe. Ị na-agbasasị aka ebe niile. O nweghị ebe ihe ịgbasa aka ịgbasa akwa. Ịfụ dị mkpa mmadụ ịgbasala kịta ịfụrụ gị ka anya na ọsọ na-eme. N'odogwu mmadụ ka ịgbasala ka akwa anya na ọsọ na-eme. Ịkpalụzi ifere nna ha agwaghị na ahụ na ihe agbụrụ nne gị, ihe a nwetara nne gị kịta. Ọnwa ahụ akpalụ gị aka. Ntigwo ka o ya emeghị. Nọ na mamụ mmiri si na ya wee fụta. Ka nwụkwa gị apụkọ maka onweghị mma ị na-akọ ihe mma na m ga-agbasa akwa. Ihe na-agbasa akwa. Akwa ka mma gị gbasakatalụ. Gbasalụ gawazie. Ka nwụkwa gị ama m ị na-akọ. Ihe amara. Biko akpati na m ntị nsogbu gị akarịa n'ụlọ nsogbu ya akarịa. Ka m gwa gị ama aka ihe sumia. Ị ga-esumi ya. Mụ mama yesu gị ya. Ọkụ ya nwoke nwanne metanwu. Tụsọ nke ọgụ. Ọwụzụ akwa ka ọ na-agbasa. Asị na akwa ka m na-agbasa. Hey, mba nke a karịrị. Mma ga chọọ ndị a na-agba ya ọkụ. Afọ m na adịghịzị save now. Mma ga ọgbọ ọkụ ya akwachi m ukwu. Maka ka nsị afọ na ị na-achịrịsị achịrị n'ike. Mba. Teri. Hey, Ebenezer Omba. Nke a esi ka ebe afọ pụta, ịma na wee gị adọrọ pio. Nnukwu. Ị na-abịakarị ihe fine nọ. N'ihi ego gị. Bịakwa nke ka eme, nke ka o si ada n'obodo. Ịnọ, na-epiogharị, na-epio ya si ipio ya na ise bịa pịpụte. Ịbịakwa ọzọ. Dị ka na nwa afọ ya. Asịtụ nka njọ gị. Ka onye bụ onye nwoke ahụ fọ gị na ya na-epiopụte nnụnụ. Mmaga ebe unu si epiopụte. Wee nke ọ na. Nwanne m na. Ọma ka ị na-ajụ onye nke ọ. Ọma ka ị na-ajụ onye gị na ya na-epiogharị. Onye gị na ya na-esukpọrị. Afụkwa gị. Dịka na ị mara na ụkwụ na-aga warawara, anya na-afụ
bam bam. Nke mo wa bebe. Eri. Apo ngina. Dame na wa hema. Mana ika ko be mo yi ni ko ke na. Shodo kwa mama. Nke bia. Omo ya kwali go yen ni aje sukpo ya. Oh, te. Akpe. Benta. Oyo na, muna ya lesu kwa so. Okay, ima ni heni na men na de na sapele gi na afia. Mo e fin ni so gi mana gi wa. Ni na men ke ni na kwa na. Kedi ya ke yo. Omo na na o tege. Wata mo ko wata gi wa. Ke ya na me. Aya gbagi. Mo wanka. Ai man ku do to se. Omo de ko ya. Eba no se pa gbojigo. Mo ge ya jo ya sta kwa krasta bo. Ama ku ju ku nga za shodo kwa gem ahodo kwa gem. Oburu munwa. Hey, tete nwa. Abodi maka munwa. Munwa bu tete afube nwuko n'obodo a. Nwuko n'obodo ya kuji nwu. Mana o wete kwa ege. Anje na ogbasile m ọsọ se. Obo ni ge yemi afọ ha ya ka mma ka. Obu na ekweji ya o nke atụmatala ka mma. Ọ na-egide ka ha ya. Aya piwa. Nene. Maka na ọbụkwa maka munwa bu tete afọ. Aka m afụrụ nwoke ahụ. Ngwa na ya atụbata. Ma ndede gị ya apịa gị. Mụnwa. Ọkwa o. Ọ bụrụ maka mụnwa. Esi n'oge na-abịa na-akpị. Ka esa ile ebe mbi ya dị. Anyị jiri ọ bụ nsị dịrị m ji ebe anyị ga-na-egbu oge. Onowu. Ife mere nji wee sị ka m fụ gị maka ife na-emezi n'obodo anyị. Ụmụ okorobịa obodo anyị ife ha na-eme ajọka. Fa na-ezu ewu na-amaburu ewu na-apịtọ ụmụ agbọghọ anyị na-eme ihe ọjọọ dị iche iche. Nsị na o kwesịrị ka anyị tinye iwu anyị bụ ndị okenye na nwoke ọbụla afụrụ mere ụdị ihe ahụ ọzọ si tie ya ọgọdọ itigbu ka etigbuo onye ahụ maka na nwanjọ abụrụ n'obodo juru eju ma ọ si tie onye ahụ kụọ ya ife tinka kọlọpan akụcha ndị nke ọzọ fịa fa gbafuru maọbụ fe weze nwayọ kwụsị ajọ omume a efe ntị ka m bịa gwa gị ka mara otu a ga-esi mee ya bụ ife. Atụmatụ ga-amakakwa atụmatụ ga-amaka nọọ ịmazi etu a ga-esi bidoziri nke imere Mongazi bịara ihe a na-ekwu ebe a. Ihe a na-ekwu ebe a. Ịkasị na anyị etu anyị ohere ka anyị kwuchie n'ihe anyị na-ekwu. Agojongo ya akụkọrọ na ife ụmụ okorobịa ọ ya abụọ chụ ya amalịta ya esi lụọ anya bụ ife ka afọ ndị ejiri bido ngwa kwukwesị ife ahụ ekwuru ka ọ nụrụ. Ife m na-ekwu bụ na ọnọdụ ụmụ okorobịa anyị nọzi n'obodo a na ọ na-ewute m ọ masịghị m ka otu ụmụ okorobịa ga-anọzi n'ebe a na-ata afụfụ ka fa na-ata achọrọ inyere ha aka. Ihe m na-ekwu ka anyị bụ ndị okenye ka anyị tụọ alo mara otu anyị ga-esi wee hazie ha onye ọ na anyị ga-eme hazie nye ha ọnọdụ dị mma chọrọ ife ha ga-emebe ka fa abalị onwe ha ulu maka na achọ anyị echi ọwụ na afụrụ anyị ọha nwa ga-anọchite anya anyị. Ihe m na-ekwu mba nke m na-asị gị kwuo bụ nke ị kwuburu mbụ ọ bụghị nke anyị nke ị na-ekwu dị iche ka ị kwuburu mbụ ka m na-asị gị kwuo ka ọ ghọta ọfụma. Onowu ị na-eti ntị ife m kwuru na mbụ ka m kwuru onwefe ọzọ m kwuru anọ m atụzi asị awụmonyere abụọ ebe na asụ okenye na-atụ asị ọnwụ osi n'anya lebe mụ achọ isi n'anya lee o ife ngwa gị ka m gwa gị na ọ bụrụ na ịnụchaghị ya ọfụma n'ụzọ nke a nọ ife ngwa gị mgbe ọ na-abịa ihe o kwukwere dị mma ka o si doo ọnụ wee kwuo nyawa ife amakakwu ọ sị na ahaziri ife so nyawa ife amaka nọ ife na-ekwuzi ewu ọ bụ na na-ahaziri ife ahụ etinyekwa iwu ọ ya bụ nwa okorobịa ọbụla enwetara ka ọ na-adakpo nne mmadụ ma nwa agbọghọ ma ka ha na-amavuru ewu esite iwu anyị eju akụgide onye asị kọfị anya etinyekwa nke ndị okenye maka nke ahụ dịka mkpa etinyekwa iwu nke ndị okenye Ogojongo ya ghọta ife nnakọ onye ọbụla enwetara n'akụkụ mango ma ọ na-ahụ aja ka ọ na-egwegharị n'ahụ aja
si kụbịa ya ka ọ dị mma Ogojongo. Ofe okwu ka a na-ekwu. Ofe okwu a sị na ụmụ okorobịa gị nwa akwụkwọ ụmụ okorobịa. A ga-etinyekwu ma ndị okenye okenye ọbụla enwetara ka ọ nọ na ihe dịka ukwu mango ma n'ofe akụkụ na-achọ onye ọ ya amaburu etinyekwu onye na ihe mere ọnụ ya n'ọdụ akụkụ na-aghọtacha ife na-apụ ụlọ na ọ na-agba nwee nke na-aghọta dị ife nkwukwere dịkwa mkpa na o mezie ju ọnya Ogojongo ọ bụ na ọ ya dị mma a na-eme ụmụ okorobịa a na-eme ndị okenye ọ bụ na ya emerụ ndị okenye ahapụ nke ụmụ okorobịa ihe nwanya ọ bụrụ na onye mere ife a nọ na bịa ebe ọbụla ọ nọ ọdabiri ọnọdụ ebe a kịta ọdabiri ihe a na-eme n'ebe a na beghị kịta mkpamkpa kpawa onye ọbụla bụ onye nri nya dabiri ọ bụrụ na bịa ka ọ nọ nya dabiri na bịa ọ bụrụ na ọ nọ n'ebe a ọdabiri n'ebe a anyị ahụ ọ bụrụkwa ihe a ga-emebe ihe abụrụkwa ihe ụmụazị ọ dị mma ọ bụrụkwa ihe ụmụazị ọ bụrụkwa ihe a ga-eji gbuo ego ono wofe aka na nke ahụghị ụmụazị eze bi n'igwe nekwe ndị si na ya gee ntị ife nchọrọ ịgwa gị kịta bụ efuru ife ị chọrọ ime ọfụ ị chọrọ ịgọ o nwee otu ndị mmụọ sa gị ije ha gbagọrọ agbagọ ọkwa na-agụ ị na-eje chọọchị. Ana m eje chọọchị. Ọkwa ị na-ekpe ụka. Ana m ekpe. Mụnwa na-ekpe ụka onowu ị na-ekpekwa ụka ka ezi ife ahụ anyị mụtalụ n'ife akwụkwọ nsọ kwuru. Akwụkwọ nsọ si mmadụ mejuo ogige gbaghara onye ahụ mere ihe ahụ akwafu n'ọbara hapụ Chukwu ka ọ bọọ ọ ihe mụnwa na-ekwu ịghọtara emena ihe ya eme maka inwe ike ime ife a ọ bụ na onye ife a ga-egbu bụ onye nọ gị n'arụ ife ọdachi mere ka a na-asụ ọ bịara gbuo onwe ọ bụghị maka ama na ihe chere ụdị ama na ihe mere ụdị ka ngọtọfụ agọna ife a m na-agwa gị bụ ife ikwesịrị ghọta m ọfụma. otu ndị mmụọgwụ si aga ije anaghị aghọtacha ya. Enwe ike kịta ihe na-eme kịta emecha enwe ike ime ihe akịta ọkụ o nwere ka ọ bụrụ na ọwụ onye na-atụghọda anya ya onye ọ ga-agba nwụọ ọgwụ agbuo ya ọ dịka gị ka o gburu hapụ ihe a hapụrụ Chukwu ka Chukwu gbaa ọgwụ ọ bụrụ na mmiri tinye na mmiri tụfuo ya tinye na mmiri nyasị tụfuo onye tụfuo ma ọ agọ n'ọfọm na ọ bụrụ ịgba ọkụ gbaa ya ọkụ tụfuo ya oke nyaahụ mana tụfuo ya aka na-ekpe m ikpe na nsọrọ ọjị mba nke a nago ugwu ọ ka mmalụ ọ dị n'ọfụ ka nsọkwu ọjọọ ọzọ anyị abịa na nnawa ọ dị mma